Ụtụtụ ọma ndị enu anyị bụ ụmụnne m. Daalụ na unu si eso enu anyị Cultural Forum. O nwee zishi n'ime ozi ụnyaahụ si mee tiekọ ọnụ na-enye gbasara ihe oyibo kpọ superstition. Ya bụ ndị kweri na anwansi. Ya na nye ndị ọbụla ndị mmadụ kweri mana na ọ bụ n'ezie ndị bayasị na-bụ ya atụ n'egwu anwansi ezi nsi anwa ya bụ ịhụ anwansi nye ọbụla wekpọ anwansi ị ga-ebu ụzọ jọgara ụjọ etu n'egwu anwansi ezi nsi anwa na mbụ awa agwa ine adụwa azụ okwu uchichi ya bụ wee shie adụ egbu ofefe n'uchichi onye ọlụ ike ji ofefe kpọrọ ajọ mmụọ baa n'ụlọ nke ọ bụ ofu. Ọzọkwa mmadụ ada azụ okwu n'uchichi ya bụ ụmụaka marine amụ eze okwu ndị mụnwe n'uchichi ndị mụzụkwa nwa marine adụwachi mmadụ okwu n'uchichi adụwa adọkwu mmadụ n'uchichi ya bụ ịga achị mmadụ n'uchichi ya ejekwudo ya ọbụ ọnọ maka uchichi abụna nke mmadụ sịsọ uchichi bụ nke mmụọ na mmadụ ya kwa eji akpọ agbata mmụọ na mmadụ ime odi na-abị ya bụ nke oyibo akpọ 12 midnight ime odi na-abị na agbata mmụọ na mmadụ ka ọ bụ adụ adọkwu mmadụ n'uchichi wee dọkwugede ya maza ịzagada aza luo ebe oyi ilo n'ọchị ya abụ na ọ bụ na ya achị ọ ga-ememe ya aka nọ ememe aka n'isi n'ọsị okwu m azana azachọkwụ m okwu amụ mgba mewe onwe n'ibe nye nwata emene n'ụlọ be ada afịa mmadụ azịza ị ga-afịa ibele ị ga-adọ afịa afọ gbuo nwata imi asị na ewe egbu na mana ada afịa nwata azịza adụwa afịa nwata azịza ọ bụ n'oshu ya weshe m n'okwu nke ọzọ ntụ iti ọnụ ada echikọ akwa n'anya ọkụ ọ na-amarị gị ta nkọ mana elumike taa ka omene ndị dị mmarị nene ga-amarị na-ekwu oshu jani mmadụ abụ elu ebe ọbarị ọwe sụwe biko unu lukwa ebe nya ajekọ agwakwana uwe na abụmoshu asụwa nsogbu adịna ya kwa elu obodo ejekọ mmiri ya mma awe n'ụzọ bụ ejekọ ya bụ obodo elu ewebo oshu asụ akwa ka omenanya ọkwụ ofu ya pụazi asị esụzi akwa ka omenanya ọkwụ emezi nye oshu ni ya bụ na uge ga-agwụ onwe afa ọ bụzi na mmadụ ji ọnụ gwawe na enigbo oshu agwa ọkpa maka na aka ji agwa eje olu agwa ọkpa gwawene n'oyi ọbụ ihe ndị adịghị eme asọ nsọ enwe n'ibe adụ esi ezi azala ụlọ abacha ụlọ kwa esi azarị esi ezi ya bụ nke bụ nke ụmụaka nzizi ezi n'ụlọ kwa esi azala esi ilo adụ esi ilo azala abacha n'ụlọ ụlọ ahụ ha enwere wibe mgba mewechi ya eji nye ndị ọbụla ndị mụ na ya akwụzisi n'anyị wee na akwụzisi n'anyị uche oyo agaghị ifie ka ọ bụ mefie azụkwana na mmụọ adịna dịka ka ụmụaka kịta si ekwu esi na mmụọ adịna ya je bọcha inye nne ka ọ bụ inye na dị eje ebe ọje nyụasị daalụ dị chukwu ya gọzie ọnụ